Now I want call my name so that you know where it is coming from. Yes. Bịa mmadụ akwa ichi inye m ego m. Mmadụ ihu 50 miss calls m nyere gị. Ihu 50 miss calls m ama gakwara gị ije o. Aka ịhụrụ ego ama gakwara gị ije. M gakwara gị ije ịgakwa galigwe. Mmadụ nyekwe m ego m. Mmadụ asị m nye m ego m Christmas eruola biko. Mmadụ bi na-enye m ego m. Mmadụ gee ntị ị kọtụrụ fon n'isi m. Bịa mmadụ ị kọtụrụ fon n'isi m. Oke ka m kpagharịkwa. Ma kpagharịa. Bịa mmadụ ịgbanyela m fon n'isi. Mmadụ ịgbanyere m fon n'isi. Mmadụ ịkwa ihe isi o. Mmadụ aka ịgbanyela m fon n'isi. Chere ka m try nọmba nwaanyị gị. Ọ ịgbanyụkwala fon nwaanyị gị. Mme gị ihe mmadụ mme gị ihe ihu gị ga-adị ka ihu Ọsịbanjọ. Aka ịhụrụ ihu reseshọn ahụ bara ibu mme gị ihe so Disemba ka ị na-achọ ka ụmụ m rere ese akwa ya. Mmadụ kpacharakwa ya ego. Chere aka aghọrọ m ama agara gị ije. Aha ọrịa ngela Chineke azọọla gị. Bịa mmadụ nye m ego m. Mmadụ isi m gara gị dị iche ọ m gaa. Mmadụ nye m ego m ọwụ taa ka ị kwuwere ihe 2 years ago ị gwara m na ị ga-enye m ego m first in January abaa ịgwa m Easter erute gị sị m na ka abaa gaa August meeting. Mmadụ nye m ego m ego a mịbaba ebiri ejikwa m anya ọma nye gị yo ọnụ ijikwa m ebiri ego awụ ma ọnụ iji enye m ego m. Mmadụ nye m ego m nyere gị nye m ego ewerere m ego nye gị. Mmadụ ego m ka m werele ego nye gị na gịnị mere agbacha Disemba agbacha nne gị. Mmadụ leme ka m gwa gị eziokwu ka m adọra gị isi mmadụ ama eme gị ihe. Mmadụ ama eme gị ihe. Mmadụ akwa gị mmecha gị ihe aka ịhụrụ ego ahụ ị ga-eji agwa onwe gị n'ụlọ ọgwụ. Mmadụ chere m nsogbu anụ. Hello mmadụ ihe akwụkwọ otu esi eme mmadụ nye awụ otu esi eme ihe. Nwanne ị mana ihe agbagawo Disemba ihe agbagawo Disemba ụmụaka ele ihe ha ga-eri ụmụaka ele ihe ha ga-eyi. Mmadụ ego ole ka ị ga-enye m gị biko chọrọ m something. Mmadụ ihe wee ego m ayọgazi gị ego m. Mmadụ biko gbazinge m ego m. Mmadụ biko gbazingetụ m nyetụ m ntị. Mmadụ ayọ ka m nyọga gị ikpere m nọ n'ala biko. Mmadụ enwe ebe m na-aga aga m agara gị ije ọbụla biko gị ma agara m ije biko nye m ego m. Mmadụ akwa yọla nga ahịyọ. Mmadụ ayọla nga o ejikwala m obi Chineke yọọ gị na mmadụ oke mmadụ aga m agara gị ije. Mmadụ aga m agara gị ije. Mmadụ aga m eme gị ihe. Mmadụ aga m eme gị ihe o. Mmadụ akwa mụ aka iji egwuregwu ngwa cherezie m na chereze m ị ga-ahụ m n'ụlọ gị right na chereze m ma ọsọ ata n'ụlọ gị a ma etiga everywhere ọkụ ma polisi ma mopol ihe niile ha ga-abịa ụka m na-aga ga-aga na ekpecha ya na chọọchị ekpe ya na kọt ekpecha na kọt ekpe ya na shan. Mmadụ ama eme gị ihe. Oke ị ga-eweta 5,000 ugbu a ka ị bara mmadụ yes mmadụ ọwụ iwe ma mmadụ na-eji gị ego na isi iwe eji mmadụ na ịmụ na anya m 5,000 n'ime ego m. Onye iji 1 million naira nye m 5,000 ọ ga-enyere m aka mgbe ori ya n'oge mgbede. Gị inyekwana ugbu a gị na-eme inye m ugbu a nkịta nwụọ. Mmadụ biko mụ achọ ihe oge mgbede gaa aha biko sọ bụ oge mgbede na gị sị m n'ụtụtụ
ọ bọtụ gị mmadụ biko 5,000 na akụ imere ọcha atọ m biko nye m ego biko. Oke mmadụ ngwa na-echeghị m alat ngwa mba ma emeghekwe m mmm biko ego m ka itiri na mmm gbukwe gị mmadụ a eme gị ihe mmadụ. Oke cherezie m. Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Hello? Ọjị? Yes. Hello Ọjị, ọmụ na-ekwu ịmazikwa olu m. Ị gaghị ama olu m. Kemgbe ị blọkụrụ nọmba m na-akpọ gị, ihe m ji akpọga gị ahụhụ nọmba m, ọ nọmba onye ọzọ. M na-akpọ gị kemgbe echi Ọjị gị buru nọmba m blọkọ. Ọjị bịa ele ebe moto m dị. Na moto m dị na workshop gị. Workshop ka ole? Ọjọọ na workshop gị ka m nọ here. Workshop gị ka m nọ, ele ebe moto m nọ. Bịa Ọjị, so nye otu isi buru moto m na-agbagharị kemgbe echi. N'ịgara ebe a, Ọjị elicha onye ahụ elie gị. Ọjị kwa moto m ka iji na-agbagharị, moto m ka iji emega ambulance. Ọjị a na-eme gị ihe, gaa jụkwa ajụjụ m o. Ọjị mmecha gị ihe aka ịhụrụ otu anyị si mee moto m, ama arụgharị gị, m ga-arụgharị gị iji m egwuregwu. Ọjị gị buru moto m na-agbagharị, mụ na ezinụlọ m na-ata ahụhụ. Ndị mmadụ na-acha anya ọchị na-enwezikwe m moto. Ama m na gị na nwaanyị gị na ụmụ gị unu bizi ala bekee, unu ejiri moto m na-eme ihe lesọn unu. Ọjị ndị nebọ gị gwara m na moto a na-erụtala ya kemgbe 1 month. Mkpọ gị na-afọ gị sị m na enwere ihe eche gị. Mkpọ gị na-afọ gị sị m na enwere ihe eche gị. Gị ka echeghị ihe a, echeghị isi a na-echeghị ọ dị ya. Ọ dị mosika atagbuola m ya, ama atagbu gị ma mmụ gị. Nwa aka iji egwuregwu. Ọjị gee ntị ka ndị ị gwara nebọ gị na-eresịrị gị moto. Ọjị eresịrị gị moto. M gwara gị na-ere gị moto. Na nwe ndidi ka ị kọwala m. Ngwa kọwa ka m mara. Ọjị ama m na-eji ngwa ụgwọ. Eweli ama m na-eji ngwa ụgwọ. Mmesinigo moto ahụ. Mmesinigo n'ihe na m ga-atọpụkwa ego n'elu ya. Enwere m idea. Na maba ole mba. Abakwanụ m mba before. Ngwa Ọjị Oliwe, sorry. Ele mgbe ị ga-ebutere m moto m Ọjị. First thing in the morning. Okay, thank you. But na m ga-epu ụzọ, na m dọsara gị gịnị? M dọsara gị isi gị. Ọjị ara agbachikwa gị ntị. Ọjị iwe anụ ọhịa. So ibutere moto na m dekwa gị ego. Ọjị gwa gị eziokwu moto a kemgbe m biri gị ọ karịa nta biznes ka iji eme gị. Ị ga-enye m ego niile gbatara na moto ahụ. Inyechazi ya m na ga-aba na akaụntụ. Ma ọ na-eche ọta ahụ eme, ị ga-ahụ ụka m na gị ebe a ga-ekpe ya. N'inwere accident, ịnwere accident nwekwanụ iji ekwu okwu. Mba, anụcha m ikwuru. Ị sị na ọ gịnị na polisi ga-egide gị n'ikwu gị na fon. Nye polisi fon ka m gwa ihe mega na onye who is police na Nigeria. Nye polisi fonu. Ọjị nye polisi fon. Bịa, Ọjị agbanyụkwala fon ahụ. Ọjị ọmụ aka iji egwuregwu. Jụkwa mmadụ anyanwụ. Ọjị chere gonu first.